n'opi ike n'ugwu gbuonu n'opi ike na ndịda kaba opi ike n'ugwu na ndịda ka ndị na-ekwe hụ wee kwere o nna m bụ opi ike n'ugwu ịgụrụ n'elu ugwu gbuo ya piom ka ịgbagoro n'elu ugwu kọba ka ịgbagoro n'ala afọ piom ngana nga wili na nwanne m gị nụkwa opi ike mgbagbalaga ebe Chifimo ala nke na-emenu my sister ele ka ịgụgara anyị fo opi ike n'elu fo opi ike na anụ ụmụ na-atọ ka shuga ịchọ ka emebiere anyị ụwa nwanne m ọgwụla naanị onye mmeji onye ga-anụsa asụ gbu opi ike ya na-enwe double mind anyị nwawu ndị nsọ lekwa anyị wụ ndị apọstụlụ ndị enyegwerela akara nke ọnwụ n'ime ndụ ha kagbuo ya werezi akara ka ndụ bịa anyị n'ihu we are ready at all time opi ike gbu ugbu a lekwa anyị felie ejile m aka m kwara nkụ anọ m n'ọkwa ọnụnọ mbala ọ dịkwa mma jọk nwanne m ebe m gaji ihe ugbu a onye m ji eti ihe ugbu a wụ na ọwụ ndị nsọ ka akpụrụ okonu obinigwe ke nna m nọ jaka ya chụzuo m ntobi troted ma chi agaje m ụmụ kele ụmụ lọlọ n'ọka igwe ụmụ kele nwụna anyị nwoke kwana uwe nwa ezi nwa dọkịta Chigozie blessed iri abụchi gịnị ka ọ na-eme dọkịta ka garakwanụ Liverpool gagagama anọ dọkịta gụọ kụwọdship chiri agalalụ ọ sị shọpụgakwana ihe n'ọhịa nne na nna ya kwe Chineke nkwa sị shọ ụlọ o mege duo ya gaa Liverpool gụọ dọkịta mejagbuo masta mee misis ihe ụlọ ọ ga-eme meghalalo n'udo na ya ga-ewuru Chineke ụlọ ịmakwata nwatakịrị agala gụọ nta gị ime lalụ kọba ụlọ ọgwụ atụ ụlọ ọgwụ ọ kọbara na Lagos enwere ihe na-ada agwọ fọ nga sọsọ ọnwụ ka ihe na-ada agwọ nga ma ihe niile na-agwọ agwọ ya n'ụlọ ọgwụ nwata ihe m tụrụ warachi foto maji n'ọba ka ọ wụziri nwunye ya kwa nọọsụ Vivian aṅụrị ka iru abụchi gị hụ nwatakịrị ote mmemme ọ dịka otu ọnụpa kabụrụ ihu ote gị hụ nwatakịrị nwa nwoke agbasa ndị beautiful dampster kọtawa ọ dịkwa otu wee ụlọ we asọ ọkọbara maka mpe apọstụlụ senior evangelist wụkwanụ mpa ha wụ senior evangelist Sunday so Sunday bụ iri abụchi na ụwụ mpa ha ọ nwụkwana n'ọsọ gara ọ mene late ya wụ onye nwụrụ anwụ ọ gara asọ nwụkwana ana mana nne ha wụkwana Lidia iri abụchi nwaanyị emere ọda ịhụ nwaanyị na-akpọ cheri otu echi a na-ekwukwa ihe ka o megekwa birthday ya 82 years nwaanyị ọwa ahụ ụmụazị nwaanyị akpụkpọọla ọgbalịala nọgidekwe n'ime Chukwu ọ dapụdịkwa n'okwukwe mgbe ahụ ụmụ nwaanyị di ha nwa ha akasịa n'okwukwe efe hụ gị nwaanyị ozugbo ahụ si di ya nwụbere ya were Chineke mere dị so Christ of Nazareth marriage me unto marriage ma ya nwaanyị a mere oge m ga-eme ma ịlụ ọmụmụ maka Chukwu ọkịta ma apụ n'okwukwe otu a ka m ga-eshi adị steadfast n'otu nga ma mmike ga-anwụ ọ gị ga-ebu ụzọ nwa m tụ onye ọdọlọlọnwanụ ịmata ọlụta ka ọlụ ole m sagwurele chọọchị ọbụla m gwegoro kwa akpọ ndị chịrị inye onwe ha Kraịst mụ na onye mbuzo mrụ olulu ote mrụ olupụta ụta ndị ọsha asa agbakọ ote atọ mgbirigbiri ị ga-anabata Kraịst dịka onye m tụlie yes accept ị ga-eme nke m sa accept ihe mmiri atepụta ọnwụ nwanụ enwere ihe m na-ekwe ụfọdụ na ya believe katachara m ote ma na-arụsị ọkọ ji enwedebe m nga ọwụla ihe ọwụla asị ikwekwere na nkwụ ma a na-efe efe ebelivuru m ikwere na owu mmiri oyi ewe ikwere na amaala ikwere na family problem gụwa ka m sị gabụrụ onwe m lenu m so lekwa ote mri am senior believer nga anyị gagara ugbo ihe a ga-ebu anyị rie eke ndị senior believer anyị rie eke ndị ordinary believer rikwa eke ndị ụwa ore mgbe a ga-egbu mgbute Baịbụl na tigị ya na akpa na ke ndị ụwa onye ọbụla riri ugbo a ka o bụ ala mmụọ aga m abịa nga a na-eshi ọzọ m gawa ebe a na-arụ ọgwụ nwanne m okwu ga-anọ n'ukwu akwụkwọ machi biko ele mgbe ị na-aga ka m soro gị ebe ka ị gaga wee ebe kwesịrị ọgaga chere m jie ngozi enwere ihe akwụkwọ nsọ kwuru n'akwụkwọ zere ụwa amadụ m nke ọ nọ mana ọ nọ n'ime akwụkwọ na ịchara mgbe ishite mgbe ị na-eshi ihe akwụkwọ kwuru mgbe ị ga-aga ka m soro gị achọrọ m iso ga-aga ekweghị ihe egosichara nga ekwesịrị m iso ga-aga ma m na-erighị nke onye ke chọọchị m rienu ke ụlọ ọrụ na-arụ m riekwenụ ke be dem mmanya riekwenụ ke nwaanyị dewere onwe ya kpam like this kpụrụ jigigbam na-amaghị nwoke otu na ị ga m very soon ma agba mkpenụ kpụrụkwanụ gidigidi gbam ma erikọcha biko ile mgbe a na-aga ma esoro onye gị nwanne m nwoke biko nụ onwekwa ebe m gaga ihe hụrụ m bụ akpa garị gakwa aga m just destination ekwetekwesị jeshi ga-arụ ọrụ
ikwote kwesị shiri baga n'ime gote ejiri gode ka trọsis Yeah. ozugbo m na-achaghala akwụkwọ nsọ ka m gwa gị okwuchukwu ebe okwuchukwu asọ ọwụ okwuchukwu ọwụ ya bụ ihe ọwụ ya bụ mkpụrụ ndụ onye ọbụla nwere okwu Chineke n'ime ndụ onye ahụ ihe na-arụ ya ahụ ihe ada arụrụ onye ahụ ihe ọbụla onye ahụ tigere na ndụ ya ya wụrụ ihe ọma ọ gwara ya n'akwụkwọ nsọ so mgbe Nicodemus nwụ na anyị nwoke onye ọnụ ụtọ n'akwụkwọ mgbe Nicodemus onye ọnụ ụtọ bịara na ahịa n'akwụkwọ Gibon asị mgbe ahụ ya agaro guzoro n'elu ndị ochi anụ ahụ akpọgburu ha na Kraịst n'elu obe lekwa otu onye ochi lekwa otu onye ochi ha abụọ gba ya okirikiri ewuru onye dị nsọ tige ha na-etu onye ochi ele otu ị ga-esi eme onwe gị onye ochi n'etiti ndị nsọ elihe ịbịaga ngụwabịa ime iwu onye nsọ mgbe asị onye okesi zọpụta onwe gị zọpụta anyị Kraịst bulie anya elu tesi ya oh my lord unto me send thy children ya wele onye m ga-eziga n'ụwa asị nna m lekwe m ziga m ọ ihe Kraịst kwuru n'elu obe ya sị gị asị eziga ya n'ụwa ekwesị elela anya hụ na ọ bịa ọ berite n'ụwa ọ ga-azọpụta ya ya were ogbe achịcha isii na azụ anọ asụ gbanwee ya otu azụ mfu ụwa niile na-eri ya sị asị a ga-esi n'eluigwe sitere anyị malam anyị ga-eri sa malam ọwa a ga-esi n'eluigwe ahụdị ihe a ka nwa afọ dị mma a ga-abụ ezitere m ote m ga-abụ keriri anụ m onye ukwu bere anụ m onye nta bere anụ na-atọ ka anụ Igbo ya wuru bụ anụ gbara mmiri anụ ba anụ nkịtị malam ka a ga-ezitebere anyị ka anyị rid malam ahụrị ya ote ma afọ ọ mgbe ahụ ka anụ gba ozugbo a na-ekwu ha so olu ushi n'eluigwe shiwa olu ushi n'eluigwe ote gba ka egbe eluigwe tawụrarara datuo asị gịnị ozi si n'eluigwe bịa sụwawo what thy not do thy not ezi ma Chineke ozugbo asịrị bekee we nkọjọ what God thy not do thy not ezi tọwa ihe agụrụ ya agụkwuo ego ya n'uri ndị uri agụ ya ndị abụ abụọ ya ndị na-eme tipụtọk eji eme tipụtọk enwedị ngada masta mana Istanbul gị banye n'ime Istanbul ma ọ nọcha ngwa gị gaa na Facecap asị m Facecap Facebook ka unu na-elega anya asị ọ nọcha ngwa what God does happen to what m na-ezi tọ wote chịrịsị ya akwụkwọ nsọ asị onye tile eti onye wepụrụ ewepụ nchọ ka m ji ego ma gị na-akọrọ m ị ga-abịa ibiri iwe onye nsọ ịbịa nga emejisa ya oyi oge Meri na Mata kwara iko n'akwụkwọ nsọ asọ ya were nkume so ka ha tụgbuo ya asị ha mbasa ọ bụrụ na ịma na imejebede mbụ ngwa bụ ụzọ tọọ ya okwute akwa nga ahụ ka Nicodemus nọ ji aka were aka ote were gbe mkpọchi na-ede ihe n'ala a sị debe na ode so onye nwaanyị ya akwụọla aka n'elu obe ihe na-edekwasa n'elu obe ọsọ ihe ọ pụtara o wee lai taba nkume kọtawa were onwe gị nye Kraịst ihe na-agahụghị nga ụlọ akụrụkporo m gị nyali akpa elota nwaanyị ọma ha ka gị nọ kwesịrị nọ nga ji gba na-eri ndụ ya were ebe onye ọdọ nọ n'ụlọ chọọchị ọ gị nọ na ụlọ chọọchị ọ gị na-eme onwere oke ihe na ya ngwanụ esone m awụdụ m Kraịst ụmụaji ibe gị esone Kraịst ịnụkwa soro Kraịst on the 28th of December 2021 nga ahụ ka anyị ga-agbakọ rie ṅụọ kwe so obi n'igwe bara otito ọkwa nụrụ ihe m gwara gị ịma ihe na-atọ m ụtọ anọ m ebe ị kpọrọ aha ịsa ọwụ ụmụlọlọ ọka igwe ọ bara m na ntị 28 ọ bara m na ntị that day mụ na gị abụọ nga nke anyị ga-na-egbu onwe anyị ka ihe ga-eme ngwa ndị apam sị ga-ebula lokwanụ gị ma igbu onwe gị ha na-abịa unbeliever go so go believer senior apostle kọba opi ike n'ugwu kọba opi ike na ndịda nna mgbupịa opi ike n'ugwu na ndịda ka ndị na-ekwe ha onwe nwa mbeliva ka gịnị ị na-abịa soro onye nsọ ka ịrụtọ m kirige m n'ime ọnwụnwa lakwa aka ahịa kọba opi ike na ndịda kọba opi ike n'ugwu na ndịda